onye nwala jidala gị ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu onye nwala jidala gị ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu onye nwala jidala ya ihe mere n'ala bụ n'ịzọ ya okwu ọ bụ otu a Chineke bụ onye nwe ala ya bụ onye nwe ikpe onye nnọọ na-ede adọgburu ya adọkwala la ọ bụghị nwe ala Chineke nwe ala na-enwedu nwe ala onye ya na nwanne ya betara ya aga nke ala ndị ekokwala na Chineke nwe ala adị m imeta ndị ụwa mmara sị na ọ bụ Chineke nwe ala na nwaanyị mere ịzọkwasa ya ụkwụ na nwaanyị bịara mba ahịa onye nzochara ya alawa ọ bụ otu ọnụ n'elu ụwa ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu onye nwe ala jidala ya ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya okwu ọ bụ otu ọnụ ọ bụ otu a nwaanyị nkwụala ndị ikwu ndị egwu mgbede ndị ikwu Madam Suzuki ndị egwu unu si ma onye ọbụla jide ala ya na Chineke nwe ala ọ bụghị mmadụ nwe ala onye enye nọ na ya ụmụnne ya dị ada ala ya na nwanne ya dị ada ala unu adọkwala Chineke nkere gị nwe ala onye mere ma ịbịa ahịala elu ụwa ịzọkwasị anyị ụkwụ gị alawapụ otu isi bịa ọ bụ otu ọnụ ha bịara ụwa mgbe ịzụ ahịa ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ onye nwe ala jidala ya ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ onye nwe ala ha jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ Africa enweghị ala ya eburu ala n'isi ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ ọ bụ ụtọ ọnụ ọ bụ ụtọ ọnụ ndị ụmụọba mgbe mmadụ tetara n'ụra mbụla ụtụtụ ya ọ bụ ụtọ ọnụ Madam Suzuki na ndị otu ya ndị ikwu ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ onye nwe ala jidala gị ihe mere n'ala ha bụ onye zọ ya ụkwụ
bịa n'ọrụ ubi o. Nwaanyị aka mbọ ngwa na anyị nga ọrụ ubi ọ bụghị ga itechasị mbọ naanị ngwa dị ọrụ ubi etidila. ọ bụ ọrụ ubi bụ anyị na-eji eriju afọ. Anyị rụọ ọrụ ubi anyị eriju afọ n'ụwa niile ma oge ala bekee sef onye ọbụla na-akpaghị ọmụmụ o ji arụ ọrụ ubi agụụ nga ibu ya ọ bụghị ịrụọ ga-eri ya. Ịrụ ọrụ ubi ga-eriju afọ. Anyị ga n'ọrụ ubi enyi m anyị ọka mva ọbịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịarụ nwa n'ọrụ ubi ndị ngwale o ji moto akpa ego bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi ndị ngwale enyi m anyị aka mva ọbịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi eze ejile nlele ji akpa ego bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị rụọ n'ọrụ ubi ndị ngwaye enyi m anyị aka mva ọbịa anyị rụọ n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị rụọ n'ọrụ ubi ndị ngwaye enyi m anyị aka mva ọbịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi ndị ngwaye enyi m anyị ate mmanụ bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi ndị ngwale enyi m anyị aka mva ọbịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ihe ndị mole enyi m anyị onye mma bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi ndị abịale nlele ji ahụ ọrụ bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi ndị mmale agbawa Imo steeti bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi Enugule nlele ji ama mma bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna anyị ga n'ọrụ ubi Ebonyi nlele ji arụ ọrụ bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi Anambra nlele ji arụ ọrụ bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi ndị mmale onye moto akpa ego bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi ụmụ ọbale nlele ji ama mma bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna bịa anyị ga n'ọrụ ubi eze ejile nlele ji arụ ọrụ bịa anyị ga n'ọrụ ubi nna ji ubi agbakwa nna ọ dị mmanụ anyị ndị isi mbụ ndị aka mbụ onye ihu fụta anyị nga ọrụ ubi onye azụ fụta anyị nga ọrụ ubi na ọrụ ubi dị mkpa. Anyị rụọ anya riju afọ onye na-arụpụta agaghị riju afọ. Ọ bụ otu o ji nọ n'ala ngwa anyị ga n'ọrụ ubi ndị enyi nleyi onye moto akpa ego obi anyị ga n'ọrụ